You think you know, but you know nothing. You think you know, but you know nothing. Ụmachancha ndị Igbo. Ụmachancha ndị Igbo. Over clever na-egbu unu. N'ịma ife. Ka ị lụọ like this, ka ị lụọ ka ị na. N'ịma ife. Ọ bụrụ na ị maara ife, ọ bụrụ na isi gị na-arụ ọrụ. As onye Igbo ebu, at the first time, Iman start. Iman enweta, that is, Iman get involved. Ife gbasara na bayarụ. Forget zie ọmachanchi nwere ike ịma, that is, ife ibu n'isi nwere ike ịrụ, mathematics ya alụ ka iwe zuru nwa mmadụ wee naanị Igbo. Ọmachancha. Ifuga ebe ifuru onwe gị. Anụmanụ nwoke Igbo zuru nwa mmadụ, nwa ezumezu, ka a ghara ịkpọrọ afafa n'isi ebe a. Ịchọzie m ife bụ ezumezu, ma ọ bụrụ na ị nọ n'obodo a, ịjụọ m ife bụ ezumezu. Anụmanụ nwoke Igbo zuru nwa ezumezu wee naanị Igbo. Izuru nke a na ozuru ole, ibido kpọwazịa nke onye obodo, nke nwaanyị, nke ịmụkọwuti nwaanyị obodo, ka ịkpọbịa, ka ịchọkwa wee ijikwa bịa zukwara nke a wee na aka wee kpalie. Update ka nna drop ife a bụ na nwa ezumezu a natago obodo a. Ndị obodo a sistem nke ha dịkwa egwu. Ka esi fly ya nwa wee kpogote obodo a, why the guy ka nọ n'ime na-echil. Ọ ka na ụlọ mkpọrọ, mana nwa anatago obodo a. Nwa anatago obodo a. Yes. Ihe ajụ m nwa ezumezu, kedu ihe gbasara ya na onye obodo? Ka m kọwaziara gị. Ihe gbasara ya na onye obodo bụ na nwa ezumezu a bụ mmịa na onwe already abụgolo onye obodo. Mmịa na already bụ onye obodo, o nwere akwụkwọ obodo a. Then amụrụ ya n'obodo a. Then onye obodo a ka ọ bụ already, because mmịa bụ citizenship. So wee kpọrọ ya wee na ndị obodo a ya fight ife dị na, because na nwa fa ka ọ bụ. No matter na mmịa si from ezumezu, but mmịa abịaghị ebe a nationalize ya. Anụmanụ na-ajụ m, kedụzi ezumezu nke nwa? Akpọgotelie ụnyaahụ n'obodo a. Why na nwoke kpe ya wee n'aka nọ n'ime na-echil. Ọ ka nọ n'ime mkpọrọ, ọ nọ n'ime nga, because na o zuru nwa a na with ka o si konuko, with akụkụ obodo, with whatever, with onye sign, with printing, copy eme na onye amụ nwa a ezuru dị nwa. Ka maybe na ọbụrụ nwere ike bụrụ contact. Ịmago na iche isi obodo a fenie ebe anyị, with atụ mmadụ ịkwụsị solu ya akwụkwọ kpamkpam, even solu ya akwụkwọ sef, bufee ego. Ife niile bụzi ego n'ụwa. Maybe na oyi o mere, but ama na nke aka adịrị ya ka kwụrụ akwọ. Ọ ya bụ akụ obodo ka o si mara ka o si konuko, with another ezumezu whatever, wee duru nwa wee nalụ a n'Igbo. Narụzie ya n'Igbo, kpọwazie ozugoro nke ahụ, nke a agago, ọzọpụtago nke a. Kpọwazie anụmanụ nwaanyị obodo ya na ya mụkọkwara nwa, ka ọ bịakwa kpọrọ nke a, chụkwa wee nke a wee bịazie. Wee bụrụ na nwaanyị ezumezu a isi na-arụ ọrụ, o jeli nke ya, bikos ịmagonu mgbe ọ lapụ anụmanụ nwaanyị obodo bido wutu anụmanụ ozi nke onye ezumezu, fana abụ na-anọ n'ụnụ nke anụmanụ nwaanyị obodo nwere ike ị na-abịakwa na-asị ya weta ego nwa, ego ịmago ụmụ ihe sọpọtụ nwa gasị, and ga-enye agha osekwa ibonge, bikos nwaanyị obodo ime ọrụ fa nwa ha ya na-abịakwa na-ese ya ibonge. Yes, na-anakwara ya ego ji enedo nwa ya anya, while na nwaanyị ezumezu nọkwa in picture with anụmanụ ahụ. So from there o wee malụ nke nwaanyị ezumezu marụzi ya nke a asị nọ de onye mụrụ nke nwoke nwa. Yes, na ha akwụsịgo na ya nwa bụzi onye nọ board, ka ha si malụ. So the lady dị clever enough ije link ya with that lady, because ọ ma na ebe ọ kpọrọgo nke ya nwa na ọ na-ekwu with nwaanyị nke obodo a. Ịghọtago, o link ya with nwaanyị nke obodo a, si ya pretend na ọ mara na ya na ya na-abada afụzi. From there nke a si ya na hey na nwa ịbịara na ozugbo nnọọ, na ihe nididebe ibi ozugbo nnọọ, ịbịabịa kpọrọ dị nwa naba. In fact, ama enwezi ego nji azụ nwa, ike nwa agwụgo m, bịa nnọọ ka nsa na-arị ya akwụkwọ ka ị kpọrọ dị nwa naba, na ike agwụgo m. In fact, na ịma na m nwere lot ụmụazị gasị. So ka njide ndị nke a kpọrọ nke a nwa na nwa bụ nwa Naijiria, ịma nwa ama Naijiria na ọ dị stubborn like you and do nwoke, na ọ dị stubborn like you, na ọ na-enye m nsogbu, bịa kpọrọ ya nnọọ ka ị naba.
anụmanụ wee chee na ụkwa ọ na-apị na mkpụrụ dị n'ime mbụ ewu ọfịa mbụ zombi. Hei, wee sakarịlụ lee anị ma akwụkwọ si akụkụ obodo lee anị ka ọ lee ya mama ihe a sị na o lelele anyị obie ọwọsieva bikos ka ọ n'obodo onwe ihe omenwu na Naijiria bikos ọ na-azụ na anaba ayarụ ịghọtago. So even ka ọ nakwuru ana sef na ntịchakọ ka o ji wee naba. So onwere investment omenwu na Naijiria bikos ọ na-azụ anaba ayarụ. So like no anị obie ka o le ọwọsieva mara m ka o zuru anị mmadụ wee lee onye na-ezu nwa mmadụ onye ezu na anị mmadụ lee chike ego wee si akụkụ obodo wee bata obodo batazie obodo n'ụdị ka ya na nke nwaanyị akwụwazie na ịghọta bikos nke nwoke nke nwaanyị sị na ọ bịara na nnọọ ifu na onye ya na ya na-abụ na ayị ya na ese gị ọbịa nnọọ ka ha kwụwa nnọọ na ya bịa bịa ka fadọ nọ kwọwa ya kwọsizie ihe dịka mebi eyie or 5-6 months ọchị na ya kpọrọ nnọọ Chukwuebuka nọọ stọbọn na Chukwuebuka abụọ ama Naijiria nọọ Naijiria brọd ọ na-ayị ya arụ na ya chọrọ ịmara anya da laik ụmụ nwoke nọọ nwaanyị bụ ihe ndị afta mma ejide ụmụ nwaanyị kpọrọ ụmụ nwoke a ka ịnaba anụmanụ sakarịrị si akụbo bata fanọlụ ode ọsịa ka ha bịa 6 months ha nọrọ dị 1 month then nke nwaanyị obodo a kpọzie anụmanụ enye ezumezu nwaanyị odugo nke eje drọp ọbịa ka o duru ọzọ ewu ọfịa. Wee kpara ya aka ozugbo abịazi na be nke nwaanyị obodo kparazie ya aka wee lie. So ikpe eme m vidio ebe a ikpe ka anọ sinsi na-ekpe o now afight godo ikpogote the child ebe a the child bata yesterday. Onye ka nji wee sị gị na you think you know nothing. You think you know nothing. Gịnị mesizie mee ma nke ịkpọ wee na o a na-arụgo ihe ma nke nọkwa ebe a na iyi akpọrọkwa wee na chatacham mana rizọt ị nwetazi bụ n'ime ozi ime na shir ama m 20 ka ọ 30 ka a enye ya after 30 ya ịpụtazi ma ọ bụkwa na ede ndụ bikos faba ime ụfọdụ n'ime ha na-edisaid ya nwụọrọ onwe ha.